N'ịga n'iru n'agha ọ na-ebu imeme na ndị isi ekwu ọnwụ nakwa akọrọ ndị ọnụọ n'ala anyị, ndị Nigerian Army NA gosipụtago njikere ha dị ha na ụlọ ọrụ United Nations na maka ibu agha megide ndị ọnụọ na-akpọrọ UNOCT ijikọ aka ọnụ wee kwalite aka ọrụ ha. Onye Chief of Army Staff COAS Lieutenant General Torid Lagbaja onye gosipụtara njikere ha dị mgbe ọ nabatara Under Secretary General United Nations Office maka ibu agha megide ndị ọnụọ na Maazị Ladima Voronkov nakwa ndị ya na ha iwe bịa ya bụ njem n'isi ụlọ ọrụ ndị agha na Nigeria dị na Abuja sịrị na ya bụ njikọ aka ha na UNOCT dị oke mkpa n'ime oge a mgbe ala Nigeria bụ ụzọ n'agha na-ebu megide aka ọrụ ndị ọnụọ na mpaghara ụwa. Onye ntaakụkọ ABS na Abuja bụ Princess Ekwuya-Jide wetara akụkọ adaka bụ nzukọ si wee gaa n'uju. Okwu nke Director na-ahụ maka mmekọrịta ndị amị na ndị ọha mmadụ Brigadier General Onyema Nwachukwu binyere aka sịrị na onyeisi ndị amị ahụ kwuputere na ndị agha nwere ọtụtụ ngosi ezi ọrụ ha site na mmadụ ole ndị Boko Haram nyefere onwe ha n'aka ha site n'ọrụ ndị agha pụtara ihe ebe nnapụ ngwa agha na nkwụsị ọgụ na-esonye etu mba ụwa siri chọọ ya. Onyeisi ndị amị ahụ kwuru na njem ndị United Nations ga-enye aka ịgba ume otu ha si azụ oku ma kwalite nrụkọta ọrụ ha. N'emume ọzọ dịka nwanne ya ka onyeisi ndị amị ahụ Lieutenant General Torid Lagbaja nabatara mmadụ 27 enyere ikike ịnọso ndị nchekwa na inye ha ndụmọdụ bụ onyeisi nchekwa amamihe Major General Emmanuel Odiandeye duhabịa n'isi ụlọ ọrụ ndị amị na Abuja ka ọ na-agwa ha okwu ka Lagbaja toro ezi mmekọrịta dị n'etiti ndị amị Nigeria na amị ndị mba ụwa ndị ọzọga. Na Mburi ka Major General Odiandeye kwuru na mmekọrịta ga-enye ha ohere ikwupụta ihe na-akpa ha ma ihe niile na-ama ha aka n'ihu. N'okwu nke ya ka onye nnọsọ ndị agha si India Colonel Lega Romi kelere onyeisi amị Nigeria na nnabata ọ nabatara ha si na ọ ga-enye ha ohere ka ha wee kparịta ụka. Site na Abuja, Princess Ekwuya-Jide, akụkọ ụwa ABS.